Hello. Ana m ekene nwoke na nwanyị onye rapụrụ be nne na nna ya, onye rapụrụ obodo dị iche iche wee bịaba ịgba arịa mụ tata n'ụwa. A sị na ọ na-abụ agbalakata guzuo ọgbawara. O nwere obi ife m chọrọ ka m chetalụ gị. Malụ na ịbịara burial, makwalụ na ịbịara ọfala, bukwelu n'obi na ịbịara wedding maọbụ traditional marriage. Efe ịbịalụ bụ ka ịbịa ka ị nalụ ngozi. Gakwa ntị, ekanyelụ gị dịka isi wee sị ka ịmụ anya abalị tata. Ọ bụrụ ka ajụba eri ị na-alarụ ụla, kedụ ị larụ taa? Mgbagekwa ntị, achọrọ m ka nkene ga ekene maka na ọ bụrụ mmadụ niile kpọrọ okwu azafa, ma mụ kpọrọ okwu ifebala ebe a olili m ọnụ, maka na ifebala ebe a tata asị ka agụbụ ọnụ bakali 15,000. Mgbagekwa ntị, tata n'ụwa bụ ụbọchị akara aka. Ndị be anyị si na ahịa akara aka adịghị eli ngwụlọ. Ụka akpara akpa bụ isi ka eji ekwu ya. Mụ na Sobali agbago maka ọbịbịa gị. Ibe m na-eme bụ omenala. Omenala dị n'ala Igbo nye ka m na-eme. Achọrọ m ka ị malụ na ebe ị bịara ebe a bụ ebe ị bịalụ ka ọ dịrị gị na mma. Asị m ka m nwere ọrịa anụnwa pụta ka ọ dị ka mmadụ ka a bịalụ bịa, ka ị mawalụ na onye bịalụ bịa na ya. Ka m bịa ka m kene unu, ka m gbawaza gị na mụ malụ na ịgbasila ego wee rapụ your comfort zone, rapụ your mattress,
rapụ your beautiful houses wee bịaba obodo Igbo arịa mụ. O nwere nkwa m na-ekwe gị taa. Ọbịbịa n'ụwa ị bịara Igbo arịa mụ, o nwere ife ga-abụ ka ọ dị in vain. Na-ege ntị. Na-ege ntị. Adịrọ m ekwu okwu ka onye pastọ, mama adịrị ekwu ka onye amụma. Ana m ekwu okwu ka dibịa. Maka na ọ bụrụ na isi aka adịghị n'aka aka ababilidị, ọ bụ n'anya anụ ka a na-acha anya, isi anụ ka a na-acha anya anụ. Iwere pastọ, weda the GO, wee prophet, wee prophetess, kama na etube na ebe ndị dibịa ka ha na-eje. Na o nwere ofe ibe m chọrọ ka m gwa gị tata n'ụwa irugo n'isi mmiri. Gawante. Nkwa nne akwa gị tata bụ na ọ bụ na-ata na obi gị dị ọcha. Ọ bụrụ na iji ezigbo obi gị wee bịa ebe a, ọ bụrụ na iji okwukwe gị wee bịa ebe a, o nwere ibe ga-eme ka ị dị otu ị dị wee bịa wee mee. Na-ege ntị. Adị m ewu ya na ike m erika. Adị m eme ọnụ. Adịrọ m etu ọnụ. Enwere m any power. Kama na mụ maalụ na onye m na-ejele ozi bụ ike ka ike. Ọ bụrụ ka ọ jụwa ndị a na-ejele ozi a, mmiri dị na be nna gị so na mmiri m na-ejele ozi. Aja na be nna gị so na mmụọ na-ejele ozi. Ụfọdụ na be nna gị so na mmụọ na-ejele ozi. Ndị ichie be nna gị so na mmụọ kpọpụtara m ka m jee elufe ozi. Ọ maka na m pụta mere ka iji wee nọdụ ebe a taa. Ma m gwa gị na national cake ibe gị na-awalụ na mmụọ na ị ga-awalụ nke gị taa. Ka m gwa gị, ọ bụrụ na mmụọ be nna gị goziba ndị mmadụ, tata n'ụwa ọ ga-agozi gị nke gị. Mmadụ ka imeli ibe m abụrụ ajọ okwu. A sị na ọ na-abụ nwata chọba nke ọ dịka ọ gbara ajọ nwa. Ma mụ na-ekwu na adịrọ ka ibe na-agwụ akwa. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-akali ibe gị. Gekwa ntị. Adịrọ m ekwu ka pastọ, adịrọ m ekwu ka onye amụma, adịrọ m ekwu ka prophet ma prophetess. Kama na mụ na-ekwu ka onye dibịa, maka na ọnụ dibịa ka ọ na-ana, ka ọ ga-ana n'ọnụ ofeke. Eji m ọnụ njiwa bụrụ dibịa wee na-ekwu na isi niile bịara ebe a, ọba niile bịara ebe a, arụ niile bịara ebe a, ego ọbụla ịgbaziri wee bịa ebe a, egwu na arọ 2023 ga-abụrịla arọ gị. Gekwentị, ụlọ na ibe gị na-alụ, ọ bụrụ na ịlụbara ụlọ na ibe gị na-alụ, na-arụ ọnụnwa ka ị ga-alụ nke gị. Chekwalụ, gee ntị. Nke izizi bụ mmụọ imelụ gị emelụ, nke ịbụọ bụ ị ga-echetakwa mmụọ melụ gị. Adịrọ m ekwu ka pastọ, adịrọ m ekwu ka prọfet, adịrọ m ekwu na mmiri esike ike, ana m ekwu ka dibịa. Okwu ahụ m na-ekwu tata n'ọnwa bụ na moto na ibe gị na-ego. Gaa m ntị, ekwuru m okwu a last year. Ekwuru m okwu a na olili Sobali last year. Imili nkịtị ndị bịara olili a, ndị mkpọnyelu moto bụ aja na ozuzu. Ekwuru m na arọ ọnụnwa bụ 2023 na moto gị eso na moto m ma gozi.
adịghị m agba gị ka ọ tọọ gị ụtọ. O nwere otu ibe m chọrọ ka m gba gị. Ama ka alụsị ara na aka na bụ ka eji ebu ya. Onye ọbụla sị na nne ji ọfọ, onye ọbụla sị na nne ji ọfọ ma ọfọ ma alụ aka ji ya. O nwere okwu mma agwa gị taa. O nwere guideline dị na alụsị. Alụsị ọbụla na-ewere nsọ ọ bụrụ alụsị ka ọ bụ. Dibịa ọbụla na-ewere nsọ abụrụzi dibịa ka ọ na-eme. Ọ bụrụ na ị ga-abụ odogwu, ị ga-edebe nsọ. Mgba ga-eme ntị. Mmiri ka anyị na-akwado ka anyị jee exactly 12 p.m. 12 a.m. anyị ga-agaba na mmiri. Ọkwa dị oke mkpa ka m chọrọ ịma. Ọ bụrụ na anyị agaba na mmiri, ịnụ bụrụ nwaanyị nọdụ na nsọ gị, iso na anyị wee gaa na mmiri. Ọ bụrụ na ị ga-eso atọ ilue n'ọnụ ebe si abaga na mmiri ịkwụrụ igwe nwana ka ịfụ mmiri anya. Ibe nji wee na-agwa gị bụ o nwere onye mere otu a last year. Ọ na-achọ nwa obi Port Harcourt. Ọ bịara ebe a last year. Ọ bịa ọkpọ mọsị na nya nọ na nsọ na nya na-achọ nwa kedụzi ka nya ga-esi mee. Nsị ya bịa o luru n'ọnụ mmiri kwụsị. Tata anụnwa ọ dị heavily pregnant. Damonte iru izizi imelụ na bụ na ọ debere iwu ahụ ọ debelụ mmụọ wee meelie ife ọ na-emeli ibi ya. Na iwu chọrọ ka idebe bụ nke izizi bụ nwaanyị nọ na nsọ eso na anyị wee lue na mmiri. Nke abụọ, biko ọ bụrụ na fonu mmadụ adapụ ma ọ bụ ife ọbụla bụ ife mmadụ adapụ, were ya gbalụ bịaba na steji a. Ịbataluo handị anya over to MC ka ọ menye announce ka ị dadị n'ebe ibe gị bịalụ ka a gọzie ebe ịnọdụzi ebe a nala abụmọnụ. Ịtụtụ na ife mmadụ ife onye ọbụla onye sọlịa nya bụrụ ịtụtụkwa na ife onye ọbụla maka na ife ịbịalụ bụ ka ọ dịrị gị mma. Ọhịa adịmmma bụ ịbịalụ ka ọ dịrị gị. Ofu promise nna nye gị bụ na ịma mgbaka wee na. Ọ bụrụkwa ala na ego dị gị n'akalaka. Ọ bụrụkwa ala na chi gị kalị gị kwuo na ị ga-abụ odogwu. Ọ bụrụkwa ala na chi gị kwuru na ị ga-alụ ụlọ. Ọ bụrụkwa ala na chi gị kwuru na ị ga-agba moto. O nwere ife ga-eme ka ị nọsi ebe a taa. Ọ bụ onye kwechi ekwe o. Gekwa ntị, gee ntị. Adị m ekwu ya ka ọ tọọ gị ụtọ. Agwara m gị sị gị n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ dị ana n'ọnụ ofeke. Dibịa ka m bụ. Eji m ọnụ nji wee na-eme dibịa. Ọnụ nji ekwulu mmụọ, ọnụ nji ekwulu mmadụ. Masị na mmụọ niile m kwulu na ba niile ga-ekwulu gị. Mmadụ niile kwuru na ọnụ niile ahụ ga-ekwulu gị. Ekwuru m na ihe akabụ ilo zegbuo ilo. Arọ ọnụnwa bụ 2023. Ndị enye jụrụ gị ajụ ga-emesị chọba gị achọba. Arọ ọnụnwa bụ 2023. Ego onye na-agbalụ gị ọsọ ego ga-eju gị aka. Arụ ọnwa bụ 2023. Moto na ibe gị na-agba, ị ga-agba nke karịrị nke ha na-agba. Arụ ọnwa bụ 2023. Ị ga-arụlere ụlọ be nna gị. Na-ege ntị, mee ka ọ ga-esi wee mee. Ọ nwere otu Sobali si arụ ọrụ. Otu Ezenwanyi Sobali si alụ ọrụ bụ ọ bụrụ na ụlọ dị gị mkpa, ọ bụrụ na ị chọrọ ịlụ ụlọ na ụlọ dị gị mkpa, ọ ga-enye gị ego testing. Ego na-ede ka kerozin
nwayọọ ka o ji abịa maka na ọ bịa n'ike ịma na ọ bụrụ ọzọ alụsị. Ọ bụrụ na ịfụ 500,000 na akaụntụ gị, ọ bụrụ na iwere ana, ihe izizi ị ga-eme bụcha ka ije kpụba blọkụ. Okwu a na-agwa gị ebe a bụ the secret of success of Ezenwanyi Sobali. And achọrọ m ịbịasị ebe a ka ndị nabọ gị ịbalị na ị na-eje olili Ezenwanyi Sobali ka afọ ịdị ijeta. Ndị ịgbalụ na ị na-eje ịgba arịa mụ ka ọ dasịla gị ịgba arịa m ijere ka ndị ijeta. Achọrọ m maka na ọ bụrụ otu a ga-era last year. Ndị o melụ last year ka ndị ọzọ fụrụ wee bịaba. Imirikiti nọ n'ebe a bụ ndị bafụrụ na ọ melụ ka ba ji maka eme gịnị. No, ndị ọzọ ga-afụrụ na ọ melụ kịta ọ ga-emelụ gị. Now, ọ bụrụ na ịkpụba blọkụ wee kwụọ onye nke 500,000 jee wa foundation. Ịwa foundation ebido tibe blọkụ. Na ebe m na-enye gị bụ 6 months. Ọ ga-ewelele ife ịbịala ebe afọ unless maọbụ na ị chọrọ gekwa m ntị. Adị m egwu ọ bụrụ na anụ na ikwelu maka ụfọdụ na ebe a gị dị ebe abịa bụ ka ha bịagoro fụ ife a na-eme. O nwere something ị ga-ewepụta. Achọrọ m ka iwepụ spirit of negligence. Gekwa m ntị. Spirit of negligence ga-eme ịnọsi ebe ọ bụrụ in vain. Wepụ spirit of negligence. Nọdụ ebe a with obi gị niile, mmụọ gị niile na anụ arụ gị. Ịmalụ na anụ ọfụfụ anyị na-ata anụ arụ gị na ọ nwere ife ị ga-atatị ya. And adị m egwu ka pastọ. Adị m agwa gị ka ọ tọọ gị ụtọ. Adị m agwa gị ka inye m ego. Na ife m na-agba gị bụ afọ n'anya eme gịnị. Ọ bụrụ itu ọnụ. What you do can tell. Gewate. Ọ bụgodị uli na-efubere onye Sobali mere n'anya ịka abụgo na ntị ọ bụ asị ka eziokwu. Ife a ga-elụrụ na ntị ma ndị a ga-efụrụ n'anya iwute na asịrị ndị ọ mere mmadụ arụ ọnụnwa ka ọ ga-emere gị nke gị. Gekwa ntị. Echefukwa m ndị ọ meluo maka na ọ nwere ndị o bunyere moto. O nwere ndị betara olili ebe a last year. Mama golu moto this year. Ọ bụ na iso na ndị a wee goro aka gị elu. Ọ bụ na ị betara olili ebe a last year. Oluo this year go moto. Mana ị golu moto that last year. Ka ị betara olili wee goro aka gị elu. Mana asụkọ m pak. Mbagante. Ọ nwere ndị bịara olili ebe a last year. Mama bịasara olili ebe a last year. Ndụfa agbanwee. Ọ bụ na iso na ndị a wenye aka gị elu. Mma na ịbịara olili ma na ịbịara na Ezenwanyi Sobali maọbụ na ịbịara olili maọbụ na isoro wee li olili ma na ịbịara na Ezenwanyi Sobali wee bịa ebele mesị ebele Ezenwanyi Sobali wee mere gị ka fụgodo aka gị. Mgbage ntị metụ onye nọ gị n'akụkụ aka sị na ife mmelụ m ga-emelụ gị. Gekwa ntị. Metụkwu ya aka. Gekwa ntị be ntị. Mgbagekwa ntị. Metụkwa onye bụ aka ọzọ. Si ya
na nke anụ nwa amelụ m bụkwa mbido na nkịta anụ nwa ka nke bụ nke nnukwu ji amelụ m. Dekwante ụfọdụ na-agọlụ gị ebe a taa bụ na ị ga-abụ ofu onye eji eme ọnụ n'obodo nna gị. Aga m Ezenwanyi Sobali, aga m ọra mmụọ niile dị n'Imo, aga m ọra mmụọ niile dị n'Abịa, aga m ọra mmụọ niile dị n'Ebonyi, aga m ọra mmụọ niile dị na Delta, aga m ọra mmụọ niile dị n'Enugu, aga m ọra mmụọ niile dị n'Anambra, wee kwuo sị na ọnụ nji egwulufa, ọnụ nji akpọkufa, n'onye ga nji wee na-agbapasị maka ma gozie gị. Egwuru m na mmụọ bụ na-amalụ ndị ọzọ na nke ga-ama ndị iche na ọ ya emelụ gị nke gị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ihe alụ ụlọ elu lụọ naanị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-amụ nwa nwoke mụọ nwa nwaanyị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-alụ họteelụ lụọ fuel station. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-alụ kọmpani. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ihe ego moto ọbụla agụrụ gị agụụ. Onye kwechi ya ekwe. Ebe ọ bụ mmele ibe gị ga-emelele gị. Onye ọbụla sị na ọma mmele gị, onye ọbụla ga-anwụ ọnwụ ike. Mgbagabọntị na ruru bifo agaba na mmiri. Nke izizi, nwaanyị nọ na nsọ iso na anyị wee chu mmiri. Ọ bụ na ị ga-esi anyị wee chu mmiri, biko ịbanye ya n'ime mmiri nọdụ n'ugwu ma ọ bụ na ị nọ na nso. Nọdụ n'ebe ọ bụ melụ ndị ọzọ ga-emelụ gị. Nọmba 2, iji mee ibe mmadụ nye nwere nke ịta ụtala atọ ụta. Wati na ịta ụtala nọ na mmiri iji wee welie. Nọmba 3, Dekwante Urugo. Dekwante ịkwanye ka mmadụ nalị gị ngozi gị. Kedu ka mmadụ ga-esi wee nalị gị ngozi? Onye eze ọgọ ọkpa, onye eze ọgọ okwu, ọ bụrụ na ọ sọrọ gị sọrị, ebe onye ezi ya nna sọrị ịzọ m okwu. Na-ege nwantị, onye kwa aga ebe onye ime ya ọbụla ọsọrọ gị sọrị, ebe onye nna sọrị ịgwa m aka. Achọrọ m ka onye ọbụla kpasuo gị iwe. Mmiri iwere nsọ, ma ọ bụrụ na ị dara nsọ mmiri na mmiri ga-agọzi gị. Achọrọ m ka iwe. Ọ bụrụ na ya agaba na mmiri ijide ka ndụ, ọ bụrụ na ị achọ akwụkwọ ị ga-eji wee tinye ka ọ datụ na mmadụ. Ijide incense jide ọfụma ịda n'ihe mmadụ. Akwaba aka chịkọrọ onwe gị achịkọrọ. Ịkwa na mmadụ aka jisie ike ka ijisie ike kwuo ebe a dị iji maka ya wee bịa. Agwakwala nkesị gị ọmụ kpọrọ ogesi gị bịa, mana ọ bụrụ mụ ka ị chọta. O nwere mmụọ nsọ gị bịa ka o gozie gị maka na ọ na-agọzi ndị ọzọ. Mmụọ bụ na-agọzi ndị ọzọ, iwu bụ na a ga-agọzi gị. Ma ọ bụkwalụ n'igwe. Na-ege ntị ka mgbasị gị rule and regulation. Ọ bụrụ na ị ruo na mmiri, o nwere ụdị ọfọ ọ ga-abịa ịgọ na mmiri, mmụọ ama nga gị ntị. Adị m agwa gị sọsọ na mmiri, arụsị ichebe dibịa ọbụla ka m gwa gị sikret otu mmụọ si alụ ọrụ. Ọ bụrụ na ijebe dibịa ọbụla maọbụ jee na arụsị obodo nna gị maọbụ jee ịchụ àjà, o nwere ebe ndị ụka na-akpọ ikpe ekpele. Ọ na ụka batalị anyị akpọbazi anyị ikpe ekpele, ọ nala anyị afa. Ibe ndị be anyị na-akpụ ya bụ ịgọ ọfọ maọbụ ịtụ ogwu. Nya ka ndị be anyị na-akpụ ya. Now
No kasina na bolu mo isiana. In great tradition of Igbo land, anyada bolu ifo obuna isiana. Siana chukwu okike abịamma. Anyada bolu chukwu okike isiana. Na ichi igba chukwu okike okwu, anyị ebute oche nọdan. Ichi igba arụsị okwu, ibute oche ịnọdan. Maọbụ ịkwụla ọtọ ịnọdụ na-agụ okwu. Anyada akpọ isiana. Now, otu esi ebe ebele na anyị ijele ụka eje m charismatic abụ m brother dia achịrị m ụmụazị block rosary ajere m mountain of fire bụrụ prayer warrior ajere m ụlọ ka m jere mma gụtara ya ọnụ now otu bọsi ebe ebele ọ bụ na asị gị ka ebe ebele ihe ị ga na-anụ bụ Madam, open the door. Today, my door must open. Open that door. Give me my car. Bless me today. Give me my own. Give me my own. For your break, for your die, for your fire, for your dinner, for your war. Everyone say. No get it. Ọ bụrụ na ịwa ọcha ndị isi otu ọbịa bebele ọ bụrụ na aba kpesịa ọ na-afịarị fọm imelụfa maka gịnị ọ bụgodị ụlọ ị na Chukwu chọrọ imeli gị ife ị na-edi stọọbụ ya ọ mara ife ị na-ekwu kwuo n'ofu okwu ka amalị ife ị chọrọ mgbagete otu esi eje na-arụsị na ọdụ ka otu ihe esi wee bịakwute m kịta ịma bịakwute mmiri enwilo si ya mmiri enwilo ọya nye m ego ọya gozie m ọya bunye m enu mmiri enwilo ebe moto mmiri enwilo ebe ife mmemme bụ mmege nsị gị na-ebu ndị izi ọnụ gị ugwu mgbage nwantị otu ndị be anyị si aga ọfọ ana m agwa gị ka ihe uzudi ya maka obodo ose na ba marọ ka esi aga ọfọ otu ndị be anyị si aga ọfọ ma ọ bụrụ na ije na mmụọ ọbụla dịka otu a ị na-eje na mmiri ka mmụọ wee mee gịnị n'olu gị otu ị ga-esi wee gaa ọfọ bụ ịbata ife ndị be anyị na-eme bụ first of all bụ introduction ichefu a n'afọ kịta ịgba afa ibe izi ị ga-eme dibịa nye gị ọsị gị kwuo afa gị ikwuo n'afọ gịnị kwuo n'afọ obodo gịnị iwe jụọ gị ya ajụsị ndụ m adịgwa ewee baba afa now ndị Nollywood melụ ndị otu ndị otu ebu igwe na Uwezuoke nọ n'ebe a taa ndị otu ha ba melụ anyị na-afụzi omenala ka one kind magic something na-agakwa ntị otu ị ga-esi wee ebe ebele na mmiri ị ga-esi wee gaa ọfọ na mmiri ị ga-esi wee tụọ ogwu na mmiri maọbụ mmụọ ọbụla ijelu bụ ịbata ilu a na mmiri gị na-ekwe ya Ezenwanyi Sobali mmụọ ọbụla a sị na etuo mmadụ afọ agbolo na-atọ ọ mara anya ka a na-akpọ mmụọ ọbụla ijelu dịtị ịgbaba anya bụ mmụọ ogwu tụọ onye afọ ugboro ịtọ mmụọ ọbụla dị n'ala Igbo ijelu tụọ onye afọ ugboro ịtọ ịbata lue ịkpọ onye Ezenwanyi Sobali ọ gwara m bụ ịkpọ afa gị afọ obodo gị obodo ibi just many introduction to introduce onwe gị obodo ibi igwu ya nọ nke ịbịalụ tata bụ afịa tata nwa bụ 12 kwa gị na anya abaghị eke isere ngwa bịa tata bụ afịa eke na onwelu ife iji maka ya wee bịa efughị na nkata ka gị na mmụọ na-akpa na ife ọ bụ iji maka ya wee bịa bụ memụ ka imele ibe m ọ bụ ajọ ife a na-achụsị mmụọ onye mgbe ndị be anyị eji inu ọsị memụ ka imele ibe m ọ bụ ajọ ife now ndị kwuru okwu a ọ bụ na ụdị mmadụ mọgịda na ike nwa bụ na m na-ekewa 1000 anakọtazi nke gidezi si na mama nkezi bịakwute m wesị m jụọ m ajụjụ bụ mee mụ ka imele ibe ma ọ bụ ajọ ife mụnwa nzọrọ ndị gị mba maka na ịmanụ na mmasị gị na mmasị gị mba na ọ bụrụ ajọ okwu ife mmemmezi bụ nwelu nya bụ ife mmegịnị nya gị ife nna agba gị ebe a
bụ otu ị ga-esi wee na-anata mmụọ bụ na ife iwesi ya ọnọdụ dị ka ị na-akpasa your father maọbụ your mother nkata wesi ya atabụgo m onwe m n'afọ kedu ihe mere na o ji wee bụrụ na m na-azụ afịa ndị ọzọ a na-aga nke m na-aga Ezenwanyi Sobali mba n'anya na m abịago n'obi gị ka m nọ efe aka mmadụ ihe chetabela afọ niile taa wee bịa iwesi ya ịmakwa ego na mgbafu wee bịa ije ịmakwa ofu na ego na mgbali wee bịa ije ọ bụgodị ụlọ mmadụ bụ gị firi wee bịa ma mmadụ were gị ụgwọ isi ịmakwa na m kwesịrị dị na-alarụ ụra kịta Ezenwanyi Sobali si ya na ife na ime na ibe m n'ihi emere m nke m na ife ị ga-emeli m izizi ịfụnọ nkata ka ị na-agba ị ga na-echeta ibe ị ga na-agụ ya n'ife izizi ị ga-emeli m ọ bụzi ebe obodo oyibo dị gị mkpa ịsa na ihe eche obodo oyibo ọ bụzi elu na visa ka ị na-achọ na ị ga-enweta visa ọ bụrụ na moto ịsa na ihe egonu moto na arụ ọnwụnwa bụ 2023 ọ bụ ka arụ agbanarị gị n'ọsọ mmakwa na ịjụrụ ajụ ma mma mmekwa na oye enyelili gị ego ka igo moto ibe gị na-ego iwesị ya na ụlọ na ibe gị na-alụ ịlụ onye ọsọ n'ọsọ nye biko na nye nyere gị ụlọ nke gị ifuge nọ nkata ka nye na mmụọ na-akpa o nwere ife ga-eme ka nye bụ mmụọ dị anụ na nya bụ okwu ị na-ekwu ife onye ibido in one single sentence ị na-agba mmụọ ife ọ ga-ekwu ị na-agba mmụọ ife ọ ga-anụ ị na-agụ ya mmụọ ọ na-anọ gị nso a na-agara abụ ebe ọ bụla ị na-ekwu mgbagakwa ntị mmụọ ọbụla ijelu mmụọ obodo onye ọbụla ijelu a sị na a na-esi n'ụlọ wee mara mma wee mee gịnị imekọtakwa na gọbafọ na mmụọ be mmadụ gosi ọfọma ga kpokuru mmụọ be nna gị maka na ọ bụrụ na mmụọ be nna gị ekwenyerọ ka nya bụ mmụọ nalị gị nya bụ ife ifuru o nwere ife ga-eme ka o mee ya maka na mmụọ maara ibie ibe na-agba gị ebe a na bụ esipo ka m na-enye gị ibe mere na o ji wee bụrụ na ụfọdụ ga-ejesi na mmụọ ngozi ama ndeleba nna chọrọ iji ego mere m ahụ a sị na obi anwụrụ ibutere utu nkenyi na o nwere mgbe m gwuru okwu nsị okwu onye nyezukọ m ndị ọrụ ụlọ ọrụ ka nzukọ ndị m mere odogwu isonye ndị emere na ahụrụ m nwa na-emere odogwu ọnwa Sobali na-ekwu okwu na-afụ nze ebi okwu na-egekwa ntị na-ege ntị na ọ bụrụ na ilue na mmiri kpọkuo mmiri be nna gị kpọkuo echi n'ọrụ gị ụwa ezigbo ka m na-enye gị ọ bụrụ ọsọsọ na be m mmụọ bụ na ijelụ ọ bụ na ịgbọrọ chi gị ọ bụ na chi gị agbọrọ na Sobali ga-emeli gị ife onwe webe iji azụ eje kpọkuo mmụọ dị be nna gị kpọkuo ndị ichie bụ ụfọdụ ama ife bụ ndị ichie bụ nna m kịta nna m bụ nwa ka alụ nna m nwa ka alụ nna m ofieli nna m nwafe nna m ọnụara nna ibido kpọba afa ma ụmụnne nna gị kpọba afa ba sịba na ọkwana gị bịa na nke ga ama ndịzi n'iche na nnu m ka ị mere ibe m ebe ndị ọzọ na-aba ejobego moto kwalụbago ụlọ na mkpu na mkpu kedu ihe mezi na nke m ya ejizi wee dị iche ka ịlụ alụm nyenụ m ego ka m lụọ ụlọ nyenụ m ego ka m gụọ moto nyenụ m ego ka m mee nka mgbe iji gwa ekwu bụ isi okwu a wee gwusie anya ibi anya my brother na ebe ntị na ị ga-ama ihe ị ga-eji wee mali ma Sobali ọkụ n'ọkụ ka nsụ ka unu si asụ ihe ị ga-eji wee mali ma Sobali akwụ n'ọkụ ụfọdụ n'ime unu lọrụ nlọ wee bịaba ebe a lọrụlọ maka ebe a obodo a ịgbarịa m tata onwe lọrụlọ wee bịaba ebe a very well ịlọrụ ọ bụrụ na ịjọzụ lọlọ na ịlọrụlọ maka Sobali ike ọ bụrụ mụnwa ka ịfụ na-ege ntị nne ga-egosi gị na ọkwụ n'ọkụ mgbage ntị ọ bụrụ na ị laruo ọzọ ị ga-alọ nlọ ọzọ from now to 1 week time ụfọdụ ga-alọ nlọ baba dinara anan ga-egosi gị na ije ịbịara ebe ha bụrụ obere ije na ibe ahụ Sobali na-emelụ ndị ọzọ na ị ga-afụ ya n'anya wee kwelụ n'ibe omenala bụbụ seeing is believing ọ bụrụ na ịfụrụ n'anya ikwe na nke ịfụrụ n'anya ya ka ị ga-ekwe na achọrọ m ka ịchịkọba mmụọ gị ọnụ mmụọ gị ka ị ga-achịkọba ọnụ ebe a ọ bụrụ na oluo mgbe a ga-aga ọfọ uche gị anọ na yard maọbụ uche gị anọdụ na chef maọbụ uche gị anọdụ
ndị nọgụ nso ndị nwere ike ịfụ gị wee sị ịbịalube mmiri ị na-ejechekwu na alụsị wepụ uche na ụdị ife a maka na ibuli ya n'uche ịma na mmụọ gị ga-adị very very weak, ọ ga-adị disappointed. Mmadụ na be nna gị so gị bịa ije a ma mmadụ na be nna gị abụ Greso wee usoro Sobali wee gozie gị, ma ọ bụrụ na ifele emebe gị ifele emebe nya bụ mmụọ ịma na ịnaba ịgbala aka wee naba, mana ebere m tata bụ na o nwere ka ihe esi wee gba aka wee na ọ bụrụ na anyị elue na mmiri ịkwa na mmadụ aka, a ga-ebu ụzọ gọzie mmiri. Mgbe eji wee gọzisie mmiri ewee kube mmiri, agọzisie mmiri kpasị ebele na-ege ntị asị gị kube wee kube ka mmụọ niile agaghị akpọku ka ba niile wee nwee ike wee nọdụ n'ọlụ iwee kulu mmiri iwee gwu ya nọ mmiri ndị na-achọ mma, ma mmiri ka ịkpata ego, ma mmiri ga-efe na chọpụ gị, ma mmiri ga-eji wee na-awụ arụ, ma mmiri ga-eji wee mebie ọgwụ. Were mmiri a jee na be nna gị asị gị na ọgwụ dị, jee fee mmiri ebe a ka mgba gị na mmiri na-agbarụ ọgwụ. Ekwentị adị m egwu ya ka ọ tọọ gị ụtọ na-ama ka ọgwụ ara na ọ baa na mmiri ọ lụọ. Ọgwụ ọbụla akpọrọ afa n'isi gị, ọgwụ ọbụla akpọrọ afa n'isi gị, ọgwụ ọbụla akpọrọ be dibịa, ọgwụ ọbụla eliri n'ala, ijesie taata ọgwụ a ga-agbapụ ọsọ na be nna gị. Asị na onye gbochi ya ekwe, mana ebe ọ bụ na ikwere ọ ga-emelụ gị. Ọ bụ na anyị elue na mmiri ewee kpesị ebele ikuru mmiri jeje anya ma mgbe ọsọ dị isi ihe maka ma ụfọdụ na-agbaba ọsọ a na-akwatusi ụfọdụ ụzọ ụfọdụ ụkwụ, so anya ma mgbe ọsọ anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-aga, ijiri nwayọọ nwayọọ ịkwa na mmadụ aka, jiri nwayọọ mmụọ bụ na-efegharị n'ikuku. Ọ bụrụ onye nọ n'iru ka ọ na-afụ, o nwere ike ọ rapụ iru ọ gaba n'azụ si ojesi n'azụ goziri bịaba. Ịgba n'ọsọ ịgba na mmadụ aka ejiri nwayọọ nwayọọ mgbe na-eji wee luo na mmiri ife ọ bụla ibe gị na-eme ị na-eme gịnị. Mgbe ọ bụla iji wee mesị anya ị na-lue ị ga-afụlelele ife dị iche. Ọ bụrụ na afịa ka ị na-azụ, ọ bụrụ na afịa ka ị na-azụ kọstọma ya karị na chee gị. Ọ bụrụ na ị na-alụ olu oyibo, ọ bụrụ na ị na-alụ olu oyibo ị na-ewe promotion. Ọ bụrụ na ị na-alụ ọrụ aka, ọ bụrụ na ị na-alụ ọrụ aka ị ga-enwebe connection, ị ga-enwetebe contract. Ọ bụrụ na ị na-alụ ọrụ akwụkwọ na ị na-alụ ọrụ guy mmadụ ya akwụlele ụgwọ. Ekwentị mmadụ akwụsịla ụgwọ ọkwụ ọzọ ọkwụ ọzọ ọkwụ ọzọ. Ọ bụrụ na o nwere ego ojebiti ebuka, ọ bụrụ na ọ bụrụ ebe o bitere ego onye prọpati ya. Ibe ji wee na-agba gị okwu a bụ na eme abọlụ abụrụ ajọ ife. Famili ndị nna nna anyị fa ife anyị nọgide bụ payback. Na-ege ntị, mmadụ ruru na mmiri ka ị ga-edesisi afọ mgbada n'ime iji na bil. Mgbada ọbụla iji na bil ịgbaba ndị mmiri gaje ejidele gị, maka na ndị mmiri na mgbada adịrọ mma. Alụsị dị n'ala Igbo na mgbada adịrọ mma, maka na alụsị dị n'ala Igbo na ndị mmiri ma ọfọ ọ mgbada bịara buru ya buru abịaba. Mgbada tọọlụ nna m na nna gị, mgbada ji anyị wee sikwa ọnya golira, sikwa ọnya agụ, sikwa ọnya were anyị feed ya all kinds of wild animals. Now is payback. Ejiro m otu ekwu ya mgbada ya na-akwụ ụgwọ ga-ekwucha ọkwụ ọzọ nke na-ewere ego jebite ebite.
Ị na-abụrụ ebe bikọrọ ole property ya. N'ege ntị. Onye na-anọrọ ebe si wee nye ozu na-abụ ọcha ịbọ bido n'ọkpa. N'ege ntị, mgbadabịali be nna anyị bịa bụrụ gold, diamond, silver, everything dị na be anyị na-abịaba wọlị ọbụla ọgaranya. Ego ọbụla anyị na-anata mgbadagịda bụ 10% ka aka nata agba. 10%. Maka ebe ọ ga-akwụgide ruo 1000%. Onye kwugide ike bụ ya nwa ya abụba. N'ọnụ dibịa ka ọ na-ana ọ na-ana n'ọnụ ọgọtọ. Ọ bụrụ na ị chọrọ nwa wee bịa ebe a, nwa ka ị na-achọ. Ekwuru m na o nwere ife ga-eme ka ọ ga-ede aga na gị tupu o luo June. Ọ na-elu June, ọ bụrụ ịdịka ịba dịka 5 months or 4 months or 3 months pregnant. Ị na-amụ ejima, na-amụ nwa nwoke, na-amụ nwa nwaanyị. Egwu m na ọ adịla gị na mma. Eji m ala anụnwa jee ntị ka mgba gị ife tata ji wee dị ngidingi. Ife tata anụnwa ji wee dị ngidingi bụ na mụ kala olili Ezenwanyi Sobali. Mmadụ 12 ụtala efi eji wee lie olili Sobali. Ndị butere mmanya mmagụta afọ ọnụ. Ndị tinyere ego mmagụta afọ ọnụ. Maka na Sobali dị na mbụ wee kwadobe. Nwagadi nwaanyị asekata ma nwagadi nwaanyị ibia je tekili ya n'ofe. Nye ya ete mbaali ya na-abụ. Tinye n'ofe. Ka ọ tinye tọnarị ya nwa afọ nwagadi nwaanyị ibie. Ofe Sobali ya tọnarị ofe ndị ọzọ. Ebe ọ bụ na Ezenwanyi Sobali menwuru wee jiri aka kwadola onwe ya olili. Olili n'ụwa ịbịala ebe a. Mgbe ọ kwadoro na nke ịfụrụ anya, ka maka nke ị na-afụrụ anya. Nekwere moto gị buru. Chegwalu. Nke ịfụrụ anya bụ efi. Nke ịfụrụ anya bụ ego eweta. Nke ịfụrụ anya bụ ego eweta. Kedụzi maka ego ọ debere gị na mmụọ? Sobali kwado olu gị. Na anyị ejiri ụjọ wee bili. Tupu ị na-analụ, ị ga-afụlele ife ọma ga-emelụ gị. Onye ọbụla si na ọma mmerụ iru ya, ọ ga-eme n'azụ ya. Onye ọbụla si na nye ama ndị ndụ, fụgị ya bụ ike ya, onye bụ ga-anwụ. Onye gị ji maka gị wee jebe aja ije, jekwebe aja ọgwụ, jemebe aja ibe, anyị gwuru si na tupu ị na-analụ, ilulu izu na onye na-anọdugo na akwa ọya. Ọgwụ ọbụla abọọlụ ga adị m ekwu ka mmadụ, adị m ekwu ka pastọ, adị m ekwu ka prọfet, adị m ekwu ka dibịa. Eji m aba mmụọ dịbe nna gị wee na-ekwu na ọgwụ ọbụla akpọrọ gị afa wee bọọ na ọgwụ ọbụla mmiri ga-agbalụ ya. Ebe ọ bụ ibe niile na-ejere gị aja ije, onye kụrụ mmiri nwụọ, mmiri egbuo onye. Ọ ga-adịrịle gị na mma. Chetakwa, imekọtakwana mmadụ akwa aga aka ịkwagala ya. Hapụ ya na ọ chọrọ izu ochi. Ochi ọ chọrọ izu bụ ozi gịnị? Ozi gịnị ka ọ bịara? Ụfọdụ ọbịara ka a gọzie fa. Ibe ọbịa tata bụ kaba ya sa ibe ha na-eme. Yes, maka nke eze na-esili ọra. Ndị fụrụ ya n'anya ka ọ na-esili. Na-esikwasị ndị ga-eme gịnị? Ndị ga-akwatu ya. Ama m na enwe ndị bịara tata kaba bịa fụkana mmiri ewile a ibe ọ na-akụ eri. Ga-abịa gara ga ifugoro.
Ọfọdụ bịara ebe a. Ife ọ bịa tata bụ ka agosi distraction. Mana fe edega anya ọ bụ na ume na-ezu ya. Ama m gaba dị. Mana gee m ntị. Ọ bụrụ na ikwe ka ezulu ngozi gị. Ndị na mmadụ akọkwa n'ọnụ ebe a. Ọganasị ụmụ nwaanyị. Igwe onye ka mmadụ nalụ gị ngozi gị maka na ịbụ nwaanyị. Kama akpụrụ mmiri n'ọnụ onye na-agba gị gbu ya nkịtị. Egburu m sị na ọ bụrụ na ị chọrọ ụdị wee bịa n'iwu bụ na ị ga-abụ n'ubi ga-anụ gị. Na-ege m ntị. O nwere ife na-eme anyị. Ife ga-eme ndị bụ nwa okorobịa bụ ịmụta nwaanyị na-ekwere ero na mmụọ dị be nna gị. Ọ bụ na ịchọba nwaanyị achọba nwaanyị na-eme omenala. Ọ bụrụ na ị na-achọ nwaanyị chọba nwaanyị kwenyere n'omenala. Ilegharị anya n'akụkụ, ile ya anya eju onye ayọ singụl. Ọ bụrụ na ọ dị singụl, nwanne nakwanye ya nọmba o. My brother, ndị mmiri ga-ebupụtali gị ezigbote nwaanyị. Lekwe anya, ọ bụ na ndị na-ejide nwaanyị so wee bịa ebe a jidesikwa ya aka ike. Maka ọ ga-afụkwa nkịta ọfada. Ndị nwa na onwe gị ga-afụkwa nkịta ọbịa ti. Jidesikwa ya aka ike. My brother, the best thing ị ga-eme gị bụ ịnụta nwaanyị onye mmiri. Ịnụta nwaanyị na-eme omenala. Maka gịnị? Ọgbanje welu ego surplus. Ọgbanje gee m ntị. Ọ bụ na ị bụrụ ọgbanje, ị ma na ife ka ọ gị. Na-ege m ntị. Ọgbanje welu ike bịa ụwa. Ọ bụ na ego adịrọ n'akara aka ya, o jebite ebute. Ọ na-echi ya azụ, o jebite ọgbanje ibi ya, o were ego pụta. Ọ nwere ndị nụrụ nwaanyị tata ụzọ fe emepe. Oje ite ịnụ nwaanyị atụzila gị. Ndị ị ga-anụ ụlọ ebe a. Nwaanyị ị ga-anụ ụlọ ebe a. Anyị sị agwụ na-adị mma ka ọ nụta agwụ ibi ya. Agwọ na-adị mma ka ọ nụta gịnị agwọ ibi ya. Ewu ga-adị mma ka ọ mee gịnị ka ọ nụta ewu ibi ya. Ọchịcha ga-adị mma ka ọ mee gịnị ka ọ nụta ọchịcha ibi ya. Ndị bụ onye kwetara na omenala ntọ onye omenala. Ịma maka nwaanyị o nwere ihe m ji agwa gị ya. O nwere nwa mbọ onye lụrụ ọrụ rụsịala ọrụ kpọbatala ya chie agụgụ m aka na soshal midia. Kpọbatala ya chie n'ogosi. Obulu chi ya naba oluodaba chi ya ego batawali ya. This boy gbaa na alụ ụlọ n'Ọnịcha wee nụọ nwaanyị. Mbọsị ọ chọrọ ịnụ nwaanyị ọgba m o wee nụọ nwaanyị wee nụsị ya nwaanyị wee rụzielu nwaanyị wee bata. Mgbe afọ ọ nụziri nwaanyị ka nwaanyị ya nere anya wee fụ okposi chi ya wee kpọọ anya ọzi ya sị na okposi chi ya na nye na okposi ya ama mbi n'ụlọ a. Na nye na okposi ya ama mbi n'ụlọ a. Na kamị ya ife dị gwu ofu eme. Nege ntị. This boy na-anya moto. Chi ya goziri ya ọ na-agba moto rụọ ụlọ. This boy wee jiri fela na ọnọta nwaanyị ọfụ marụ mma wee jeburu okposi chi ya wee tinye na dosbin. Ndị na-ekpofu abịa wee buru okposi chi jee wufuo. Ife niile ọ na-eme wee gbochie. O wee makwala ezibe m. O wee bịa be m. Afọ ka anyị nọ chi ya wee gwa m mmụgwụ ya na ọ mere alụ na ọ ga-akpụ alụ. Ibe mmiri m ji wee na-akọrọ gị akụkọ a bụ lụta nwaanyị na-eme omenala. Nwaanyị ikwenyere n'ike ikwenyere. Nwaanyị ga-abịa isi ya ka ọ nọpụta osolu gị ka ọ meere gị ka nye bụ nwaanyị kwado gị ka ibe ị na-eme wee gaba. Maka na onye ọbụla nụtara ezi nwaanyị nụtara ezi ife. Ịnụta nwaanyị bụ nwaanyị nke na-eme achịrị ife ọbụla ị na-eme akpọ ya ekwu. Ma m gwuru sị na ọ bụla ị na-achọ nwaanyị ịfụgokwa ndị na-achọ gị. Lekwa anya jụọ onye ọ na-achọ gị. Wepụwa ifele o.
wepụ wifele ọwọ nwere ndị si otu a ọgwọ ndị bịara ebe a n'ụwa nụọ ibeba wepụ wifele ma enye anya jụọ onye ọ na-achọ dị ọdịna na-achọ dị nwere ihe nọmba o ọgbali ya nọmba ọ bụrụ na ị kwanyere n'ife gwuru ị mara na ihe n'obi ya n'ụzọ gị niile ga-akpọ ya ekwu ụzọ ego ya akpọ ya ụzọ nwa ga-akpọ ya ụzọ ọganihu ga-akpọ ya ụzọ ndụ ga-akpọ ya ụzọ adịghị ga-akpọ ya ụzọ ụba ga-akpọ ya ụzọ ọganihu ga-akpọ ya ife ọ bụla itinyere aka n'arọ 2023 ya n'ụwa ọganihu ọdụba exactly 12 anyị agaba na mmiri ịbụ na ka mmadụ nalị gị ngozi gị ana m agọzi aka niile sọpọtụrụ olili a ma ndị kpụtara eti ma ndị tinyere 1000 ma ndị tinyere 2000 ma ndị tinyere 100,000 ma ndị tinyere ego dị iche iche ma ndị chọrọ itinye ma bafere ego fa ji wee tinye ma ndị yọrọ mmadụ ka ebutaba ma ndị si na ba bịagburu fa nọ na soshal midia unu niile ka m na-agọrọ ọfa egwuru m sị na ọ ya adịrịla gị na mma ebe ị kọrọ n'ubi mmụọ ga-akọ n'ubi gị ibe niile mara mma n'ụwa anụnwa bụ na mmiri ka o si ife abụ mara mma si na mmiri oge emetụ gị aka ọ dịgoro gị na mma mmetụ onye nọ gị n'akụ na aka sị na ọ dịgoro gị na mma metụ onwe gị aka sị na ọ dịgoro m na mma onye na-ekpetara mkpatali ya onye si na ndị ekpetara na ọ ya adịrị gị na mma mkpatali ya iwu bụ na ọ ya adịrị gị na mma mba biko unu n'anya n'afọ na ife bịara ebe a karịrị oche ife bịara ebe a karịrị oche biko unu agọna m ọnụ na mụ bụ nwa ogbenye abụ m nwa ogbenye ana m eme otu nne m ụra ndị ibe m na-akpatasigo ego ma m agbatabeghị Gebante ihe kpatara ya bụ na ụfọdụ ka ji 15 naira abịa agba afa na be m ụfọdụ na-abụba agbasị enyeba transport ụfọdụ nji 1000 na-agba ebe ibe m na-ana 200,000 na 100,000 na 50,000 na-agba afa mama ada n'otu ahụ so ịkọna m ọnụ na agara ọrụ m biko kama ya ọ bụrụ na owute gị na ọcha adịghị ebe a ị bịa were 200,000 bịa gba afa be m ka mbọsị ọzọ ka m fụ ọcha mma ebute na m agbatabe ego abụ m nwa ogbenye mgbasị nna gị na agwa m ga-esi gị nye bịa ife nwa ogbenye ibe gị na nwa ogbenye ibe gị na-eme nyebe ife bịa ife nwa ogbenye ibe gị na ọ na-abụ onye budo onwe ya na chi eme gị na chi gị ebunye gị elu ebe ịrapụrụ ụlọ ọgaranya nna gị lụrụ wee bịara ife nwa ogbenye dị ka mmiri Eweilo chi goziri nwa ogbenye dị ka mmiri Eweilo ya agozi gị ebe ịrapụrụ ube nna gị wee larụ na igbo adịghị m tata chi na-agọzi ibe na-abịa na igbo adịghị m ya agozikwa Ezenwanyi ntị ịma na ụfọdụ n'ime unu amaghị ezigbo afịa igbo adịghị m na-agbọbili ya afọ agbọbili na-agba ya Sobali ime ezigbo afịa onye ọzọ ezigbo afịa bụ ọsọ abalị m cheche okwueche ọsọ abalị m chegodi ya ife o gosiri bụ na ọsọ ịgbatara ebe a tata ọ bagoro gị ọ ga-abalele gị ọ bagoro gị na mma n'aba Chukwu na ọ dịla ụmụ obere ka anyị aga na mmiri chịkọba mmụọ gị ọnụ
chekọba mmụọ gị ọnụ. Mmadụ anọ n'ọgụ, mmadụ ewe n'iwe, mmadụ apụ n'aka, onye pụ aga aka esi God bless you. Sobali gozikwa gị maka na ọ bụrụ na egwu ya mmadụ izugoro ngozi ya. Ọ bụrụ na mmadụ azụ ọgụ ụgwọ iwe si ya Sobali gozie gị ma ọ sụrụ gị sọrị mmadụ izugoro ngozi ya. Ma ọ bụrụ na ọ mụma, ọ bụrụ na ọ mụma wee zọọ gị ụkwụ si ya Sobali gozie gị mgbagakwa ntị. 12 11 Judas Judas n'abalị kwa 10,000. Ife nwekwenye bụ ka ọ bịa n'ihe, ọ bụrụ ka ọ bịa n'ihe. Ọ bụrụ na ofu mkpụrụ rice bata ka ọ lie ya otu a. Biko mana ife nwekwenye ka ime gịnị? Ife nwekwenye ka ịbịa. Ọ bụrụ na anụ elu tụ gị biko ayọ ka nna ayọ gị gbaghalụ m na ọkwa ife nwekwenye ka ịbịa. Ọ bụrụ na nri elu tụ gị, ọ bụrụ na mmanya elu tụ gị gbaghalụ m na ọkwa ife nwekwenye ka ime gịnị? Mmanya dịkwa m ga-esikwa nri kama na ọma nlutu mmadụ niile. Onwe ndị oge elutu nwa ndị ọma na-elutu mana o luturu anụ gị kede echi gị. Ọ bụrụ na o luturu gị ngozi ya elutu gị, ndụ ga-elutu gị. So maka ndị bịala ọnwụnwa, ọ bụrụ na iji ọgwụ wee bịa festival Sobali, mma agwa gị na atụrụ na dimkpa na ibi ara bụ n'okwu ọnụ. Na-ege ntị, isi na-aka isi, chi na-aka chi, alụsị na-aka alụsị, mmadụ na-aka ibie. Ọ bụrụ na iji ọgwụ wee bịa ife kpakọta gị ide nwa wee jiri ọgwụ wee jee na mmiri ịma ji ọgwụ gị wee ka efe efu. Ọ bụrụ na ịnwa wee jiri ọgwụ bịa basị ọka ịkụ mmadụ ọgwụ ịma ji ọnụ gị wee ka efe efu. Were ọgwụ debe n'ọgbọ, were ọgwụ debe n'ụlọ, were ọgwụ tụfuo iji were ọgwụ wee nya isi ebe a. Ịbụra ọnwegwụ ibe anyị debere anyị na-egwu igwe ga-ejiri ọgwụ nya isi. Ọnwegwụ ibe anyị debere eji ọgwụ anya isi. Were ọgwụ gị tụfuo, were ọgwụ gị tụfuo. Na ụfọdụ sị na ọgwụ ka a na-agwọ, ọ bụrụ ọnụ ka a na-atụ. Ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, aja ka a na-achụ. Ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, aja ka a na-achụ. Ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, aja ka a na-achụ. Jee gozie chi gị, na-apụ oke ite. Jee gozie alụsị, na-apụ olili, na-achụ aja, na-apụ ọgwụ. Ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, aja ka a na-achụ. Ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, aja ka a na-achụ.